Somval in the building. It's the cars on the beat loading. I'm a bello machakwana. If I buaku condimbu, I would tell on a ticket to look in one of Fufulia. Kabunana River Dima. Bofuna Mumofuchi Adiaka one. Is your boy DJ S Shine Best International. Even I don't go if all of us get Nancy Najayana, Wakeno Lisa, if I be Obiligb no, Kaikeno Lisa, if I be Obiligb no, in my pine, I know someone on Ambubego. I had a bossy kind that they go, in my pine, I know someone on Ambubego. I had a bossy kind that they go. Oh no, go to Chidoku. Oh yeah, now we're Chidoku. Even Malama, who not try a phone logo. Natufu Wakala, Nkoka elegant live. No, if you don't Maya, Nada, Kuzi, one jacuzzi. What them say, you know, if you do it, I will be proved them wrong. Yeah, them say, you know, if you reach my brother, I say, prove them wrong. Na fama mesia kala fame buwankege no yesu lafi wayana ni malamalo sazubo malibo rimili newu no meno ke no menugo ngwa ke no lisa ifo melerika o Obiligb no kai ke no lisa ifo melerika o Obiligb no imepaino I know someone on Ambubego. I had a bossy kind that they go. In my pine, I know someone on Ambubego. I had a bossy kind that they go. Italian Jankata, Italian. Oh, you're if you the cana, Italian. Kadima can go Caposu, go Caposu, I had the Ratman exchange, I love Nandi, Ratman on a delele. You can't go to Morocco, you can't go to Adelema, I will want a Galego, Na Switzerland, no one's junior, Casey Thailand, Martin Smokocha, Namdi Pianuleku. Or was a Wafakiti and Mongo, Akuchi and Lumat, Nakazastan, Yanuweku. Akuchi yellow water, on your gone yard, you can never meet the entertainer, on your gonna bad. Oh, yeah, the Japanese are Naviva Jamin, Naviva on your gone yard. Ganja big in the work, Puna Ganja, Karima gave dog, where we were wallow, you were sent. Manguna Muna leisure. Onuvulegun tejemo. Onye kachi beke Arabu na Tunisia. Onye go na modalegu Chuks Williams Akubigi na Portugal. Enolia Ulibazala Ndoka enjoy na Aisha Obala kunamwa Onuvulegun tejano Konjali Akanyela sana viatina Oye wele suna Oye kubole bia Malele go chesava Kedi Mokamili Malu CEO Eastview Yano Loyaka Ode Esa Batachi Kweze CEO Akumotos Nigeria Limited Paul Wodenipo Paul Finger Jet Na Sosekwa Chris Andy Esenji Odogu Esa Buta Wano na Soka Una mama Lukesh Nice Odogu na Cyprus Onye Kone Anele Aike no Iteli Odu Gogu na Mwana Original one is a flavor of funky dance. Okwamona chimusaga nenu wano.
onyinye chukwu na lumu kamu jebe chioma me akwa mụ na gị for life wa ewu mewu ogono ndụ na lusikenu ọkwa ya ka anyị na-arịọ mayo wisdom and understanding ọkwa ya ka anyị na-arịọ ọkwa chọdọlụ onye ka mụ ga-akpọnụ akwa lele ka mụ na-ebe ije ụwa mụ ọkwa mụ na chimusala ije awele ọkwa ya ka anyị na-arịọ anyị chebe anyị naba anyị chebe anyị naba ofu obi ka iji ejebe anyị chebe anyị naba n'elu wasị adịmụ ịmara ihe chi ga-abọnụ amalizilele ehihie n'olu edozili ịma maka anyị na-apụ egwu ụmụ Obiligbo na Flavour ijere ma mama ịna n'oge egwu nara ehihie ga-eyelie amala welele ka ndị anyị na-ejebe ihe anyị na-anaba agba na-enye aka ndị ga-eje ịma na mụ na-achịzi eje ihe ịbụ onye na-alụ ga nna dị elu ọsịbụ ego ka anyị ga-elu ego ka anyị ga-elu ọ bụ ego ka anyị ga-abụ amalizere ụfọdụ na-asụ aka ọ bụrụ ibe ebe dị eme ibe ụfọdụ na-esu oyi ọ bụrụ ibe ebe dị eme ibe ewuzi nwere ụfọdụ ụmụ nwaanyị na-agba achara ọ bụrụ ibe ebe dị eme ibe ị na n'oge mbụ na-ekwuwe some guys na-atụ ọrụ ọ bụrụ ibe ebe dị eme ibe ụmụ nwaanyị na-atụ ụgbọzi ọrụ jei obodo dọnta ya ị na n'ugbo n'ụlọ ehihie everybody wants to have minelu anya ụfọdụ n'ime ha na-agba ọsọ n'ọrụ obolite ihe gogogo anyị debe edebe anyị naba araba anyị debe edebe anyị naba araba ese anyị debe edebe unafuko nunifechi kulo nugeme unafuko nunifechi delu nugeme chuku nyarumi chawele osino gati mumano uchemu na batamu kene nuchuku nchemono asimulu kene nodoku nchemono Ndula na kone bona kono Ndi asili na fiti Isi na visi Ifuta na oboka inene Ichwa madamo Bugino nege pino One day you go tire One day you go gala From you burn it on to fire You will be tiwa koko Mama muna pere me pere On the person at the mumanu, on the book where mumas, on the person who day and night, is your no booty jawele. I should have never look in the corner, Ijawele, Opayakani Nayo. I should be jubilee, I never jawele, I should be jubilee, I never jawele, for the ụfọdụ na-amụle ebe ụfọdụ na-eri ụtụ some people wey get food to chop but dem no get mouth to chop am while some people wey get mouth to chop but dem no see food to chop they say no condition is permanent no be for person wey don tire.
Dead bone shall rise again. No be for breast the way no salmon way. Aya aya. Hey Jawele, I never never. I never never. I never never. I never never. Yes, I never never. Hey Jawele. Baba Letiza, Sala Baba, Bobby Rice, Derek, thank God you are new money. I can walk far, it wasn't me. Wa mona chisije obodo kwelugo no na mona chisije nakalaka bonya na-eduwe ehihe unafugo kwenu denudo gadi kamugu bepenu ya ọsọ eyi n'ibe go na-eme ihe ogogogo amalizilili ihe ogogogo amalizilili ihe ogogogo ihe ogogogo Amalise nyaga anyị jedebe Obiligb abịago gwenyu Amalise lele akọ nwa ọnọgwa mmụrụ ikwu mụ na okwu ọzọ nwanne m egwu anyị nyaga anyị jide ka m gụbekwenu ya ọzọ ehihie n'ihe okokoko egwu ọnyọgwa nyaga anyị jana ọkwa egwu ka anyị jide ihe Amalise lele mụ na-achị ise jenụ Amala welele kamugu bebanu yoso ehie ni ekoko agoma bo nyano boso udo ganye na ajo udo ganye na ajo ibame ife di mma udo wona ganye na ajo kamugu bebanu yoso ehie ni bego nem Iye gogogo iye amalizele iye gogogo Olisa chubo no megenegi Obi ningwe no megenegi Ivi bulu kamonem Udo kamonem Ni vede mabudo Unda muna nye na cho Ewa muna chiseje iye amalizele Ewa muna chiseje niye gogogo Eyi Onye bụ na achọla udo asị m onye bụ na achọla udo ebe udo na-alụ ọlụ ebe abụ gị vete mma na-abịa ị na n'oge mmụ na-ekwu iyi Olisa Chime biya wedegene n'udo n'ezinụlọ niile ahịhịa n'anya mụ na ayọ ị na n'oge mmụ na-edeli elu ị na-elu anya ọ bụ nna nna gị na nna gị na vana agbọbụ ile onwebe bụ na-emetụta ụmụ nwaka bụ na-egbochikwa ụzọ enanụ ga-efu na-egwu ezinụlọ na-enwere udo n'ife dị mma na-akwali ọsọ di na nwunye esekwu okwu ọganilu na-akwali ọsọ ụmụba mụrụla gbasasị ya obodo na-enwere udo ọganilu na-agbali ọsọ ọkwa vachile egbe n'aka ife mpụrụ ka mụ na-ekwu nke kasị njọ n'ụwa bụ na di na nwunye esekwu okwu ife isisi ọ ga-emefa abịa nna gbagọlụ ụmụ ya siva na papaba na-ebufe egwu na ọ na-ata amụsu ọkwa ka papabalụ nna ọsọ nna gbagọlụ ụmụ ya nwoke nwụ na ebe akwa eyi nwoke jide ezuwe n'alụ nnapụ na nwoke na nwụ n'oge ewu mmehie egwu chukwu agwa lele n'aka mmụ na ebelụnụ ehihie n'ihe gogogo dị na n'oge egwu na-ara mmiri n'ife dị mma bụ udo bụ n'anya anyị na-achọ dị na n'oge egwu na-ara nwoke jụsi ego ka ọ nata nwoke chije ezuwe na nrụ ọ bịasị otinye uche na mmanya ọnwụsị anya ogburu ya egwu
ka o wee chefunata ife ọ na-afụ nọ na ya ịbụlụ ndị amụma ụwa ba na-ekposesi ụlọ ọfụma abịa okpuveli ga amụma sị na papa gị na-egbu gị egbu abịa okpuveli ga amụma sị na nne gị na-achọ gị ọnwụ mmadụ ga-amụsị nwa chọbakwa ka okwu enye egwu ajụjụ ka mmụọ na-ajụ ajụjụ jụrụ onye ga-aza gị nneluwe onwe gị anya makwala ife ị na-eme ome mma na mma ya na ome njọ na-egwu onwe ya dị na n'ụka mmụ na-egwu ozi ọma ga mmụ ji eje ndị amụma ụwa unu na-achọkwa chukwu okwu iko iji manụ mmadụ ibe gị ọkwa nya ga-ekejikwa wee majuo n'ugbo ụkpa dị na n'oge egwu na-arịa makwala ife ị na-eme Olisa Chime biye jebekwala ụmụnna m Olisa Chikelụ m biye jebegala ụmụnna m nne na-enekwa nwa ma nna ji isi agwọ mbọ nna na-edozi obi ndị ilo na-asọ nna anya dị na n'ụka mmụ na-ekwu aka ụgwọ afọ nọ mmụ na-ekwu ka mụ bubekwe n'ụlọ ọzọ ehihie n'ihe okokoko ehihie n'ibe ego na-eme ihe okokoko a sị na papa mma n'ụlọ nne m ọ dị onye ya mụta agụ nwa afọ n'ụwa ya na okwu ọzọ ihe okokoko ụfọdụ na-eti mpara ibe maka na ọ ga-agụ nka ọsịkwa onye kalụ nka ọ dị ka ọnwụla ala nne ya dị na n'ugbo onu nwoke ga-afụ ibe ibe ya na-abụ ị ga ya amụta nwa andị ị ga ya agagụ nka ịgazi ya nka mgbe afọ nwa gị tie gị ịfụ ka ụwa si adị ngwa n'eluwe onwe gị anya ọ bụrụ na ị na-eti mpa gị ibe yọkwa anya ka ọgba alụ gị dị na n'oge mụ na-ekwu nweta ihe ogologo ịmara ihe ogologo nweta ihe ogologo agụ nwa ọ dị ihe ogologo ihe ogologo ịgba n'ime ego na-eme ihe ogologo agụ nwa ọ dị ihe ogologo ihe ogologo okwu ọzọ dị ihe ogologo ihe ogologo ihe ogologo ihe ụfọdụ bịala ụwa ọ bụrụ ịzụ afịa fabido ịzụ afịa ụwa gazerufa ụfọdụ bịala ụwa ọ bụla ọrụ oyibo fabido ọrụ promoshọn na-akarị abarụ ụfọdụ bịala ụwa ọ bụla ọrụ ugbo fakwunye ji na anafe egwute nnukwu ji ụfọdụ bịala ụwa wee bụla ọkaikpe ikpe ọbụla afakpelu na fa nwa mmeli ụfọdụ bịa n'ụwa wee bụrụ n'odibịa ọ bụrụ nke Igbo ọ bụrụ nke oyibo nna ya ọka egwu ka nji bịa nna ya ọka egwu si na chimo ụkọchukwu tinyere m ya ka nji aga ojechukwu bụnyere nne n'ụwa ka nji wee nọdị egbune m maka ugochukwu nyere m dịka egbune m maka ugochukwu nyere m ebe onye nọ n'elu ụwa adọ nọsi ike nke
onye na-eme n'ụwa dị ọkwadanya ịma na akọ na uche ebe ife kacha mkpa n'ụwa akọ na uche na ọganiru bụ nwanne ụwa ọ nọ n'ụwa si n'oge chọma akala aka gị echọta akala aka gị ụwa agazi elu gị ibe onye na-eme n'ụwa agazi elu ya mara na anya bụ ife bụ na akala aka ya nwanne m akala aka onye na-edu ya n'ụwa ka ị malụ nwanne m akala aka mmadụ n'ụwa bụ ndụ ya ọlụma m njilibi ụwa ka mụ na-arụlụ chi m egwu ọma m njilibi ụwa na o si na chi n'ụwa ahịhịa ụmụ Igbo bịa gbala egwu m egwu m odezuru ụwa bụ oje mgbe enwe ilo iji nwele iji nwele iji nwelele iji nwele iji nwele iji nwele iji nwele iji nwele iji nwelele iji nwele enu ụwa bụ onye na-achị ya onye ọbụla bịala ụwa nwere ife ọ bịala akalaka dị n'iche n'iche akalaka onye na-edu ya nọ iji nwele iji nwele iji nwelele iji nwele iji nwele iji nwele iji nwele iji nwele iji nwelele iji nwele Somval unedio udem Igbo people have a forma Mawuneti Igbo people have mama Mawunebe Igbo bakale Mawunara Akidi wale mbali uneti mmaneju anyị na-abegwi Mawunara Igbo bakale Amakopo depelembe Igwe na-ebiro mbindi Mawuneti Udelude Igwe ilulu kobelishi Analuago na nkete Udelude Muna-abịa ejutu eji agadi egwu Nyabu twara kisi nwa Nyaboli ya nka Mawunebe Anema tudi ogbomebu mgbume n'isi Igbo bakale ya Mawuneti egwu Ugbonu juwana Ife soluchi koye eme o Udelude egwu Igbo bakale ya Imegwa na-emegwa ebi Ọra mmụọ si n'ọdị njọ Mawunebe Ukolodike na-etiyo Anemele n'ugbo emelane Anyị bụ Igbo na ibu enyi Asụ nwata asụ na mma Mawunele Ọgbagwe dike na ọgụ ụlọye Ọgụ ezi ọgị eje Somval na-etiyo Ọdụ ulegwu na-abịa Wedi na omenala maọbụ ụka Ife lụlọlugwu ogbugbe Mawuneti Ode jiji mmanwụ Asị na egwu na-etite nduwe Egwu na-etite nduwe gwuo Kannava mambala o Kannava nteji akpọgbụ mụrụmụ Kannava o Ndemwele o Najuwo kika bịa manule egwu mụ Gbaya agba Udegwu were m Mawuneti Igbo people ya fevọma Mawunebe Ukolo mmanwụ Ududu weduwe egwu Onye ọlụ asa ya lute ego Saiti ya agwụgwọ ụgọ Ndị ngwongwo ya ebute ego N'ọcha ya agwụlịla ụgọ Mawunebe Udelude egwu Onye si obodo dị na mmadiru ya nyame ya n'azụ Ọ dị n'ọfọ
Igbo bakalea Ekeye ketela ni akoko yeye lo mu biawa Afofopu afofu Kankwopopu vuga Mahuneti Odejiji mawu Asilegwu netitenduwe Legwu netitenduwe Kanava mambala o Ndemulu Kanava nteja poku mulumu Kanava o Ndemulu Najuwo kikabia manule kumu Waya udem Udebu wadem Ukolodi keneti yo Ratwade senji yo Alo nani nuwebu Avovo na kalego na Switzerland ni bekene NBA gali Inanuke kuna bo Iken na badi miki Mahuneti yo Timo bieliliego Na Cyprus bekenele NBA Na Flavour liakugi yo Torise senji Tobe asine nubu Egente Patrick Ebube chubu Ijele basic Ijele na mwa borona mwa Chris Andy Exchange Muneti yo Ayola mwa Jesus Ayola Zaman You be a ganja bigi na nuwebu Kere magezi ya yegi Iwe senji na tejawo Ebu kego Ebu don Igbo people ya vivoma Mahuneti Igbo people ya vivoma Mahunebe Igbo bakalea Mahunale Akide wachimbalu Hustle, my hustle go pay. My God, you know they dash money. That's why I dey hustle to make am. Thank God I am winning. Lisi kai kemwe, kai jebenu biego. Iyo ni makani kemwe, kai jebenu biego. Baby fedi masi abia, kai jebenu biego. Iyo ni makani kemwe, kai jebenu biego. Baby fedi masi abia, kai jebenu biego. Baby eni masi abia, kai jebenu biego. Baby eni masi abia, kai jebenu biego. Eba koro $1,000, kai jebenu biego. Baby fedi masi abia, kai jebenu biego. Amara chukwu kaina yo Na mepere mosa kunuba Chai Ngozi chukwu sobani ododo Kifo mamebe na ndumu Agubanu kubenu makandi wabodo Ndiji obodo tight Ndifutanu mebifenu Osobanu kidigada kada kababodi Nyelu munaka Ibulo kaome Imana na yemena nkiti Oti wani jela jeko Nibu bieko Baby penny nedeme Baby makani kwe Like benu bieko Baby benu masi Like benu bieko Akukalene makani na yolisa Like benu bieko Baby benu masi Like benu bieko Seriba wakukani na yosu Like benu bieko Baby benu masi Like benu bieko Baby makani kwe Like benu bieko Baby benu masi Ifedimma, oh, di no biego, mata malo golie. Ifedimma, oh, di no biego, I must collect. Ebonye na luko silio, oti wana Flavour, ebwani ne tika jelio. Blessings no follow me, riches no follow me. Poverty no good at all. Ubiama chokento, agodolu ubiamunjo. But Tabago do no dey dash money. That's why I dey hustle well to make a more. Nobody neche meche. Watch a million me and a bilibili. Even the makai gewe. Even the makai gewe. Maka wate togo, mwabialu kapi foma. Awele kanyi yeje, aitebelu biego. Iwede makanyi yewe, aitebelu biego. Iwede masi abe, aitebelu biego. Iwede makanyi yewe, aitebelu biego. Iwede masi abe, aitebelu biego. Akukalele makanyi na yolisa, aitebelu biego. Iwede masi abe.
If onye na-emenya jisike nke onye na-alụ bụ bie gị maka na enu ụwa o nwere onye mere ibie mkpụrụ ịkụrụ gị ga-aghọta ife dị mma dị mma ife dị mma bụ ego otu ịgba n'ijele abego dịbụ obi ego ebe ife niile na-eme tie ka ọ ga-emeri ihe tie ka ọ ga-ayọta wasara ihu aka n'ọnụ ụzọ ga-eme ọzụrụ ma ọzụrụ ofe ihe dị mma ka anyị ga-enwe ihe dị mma ka anyị Mastercraft music producer, celeb ọgbọ nwa dunu kọfịa, obi rice yo kesi clefo, lelelele. Babalotida, oti wani jeli Igbo, chukwe pukanchi ekunie, mwane mo, tubi ego. Wama na Holland, oye wa Igbo segi, thank God. Is your boy, DJ S. Shine Best International. Amalizanele Wabinigwe Onobuna Kenediye Anyana no wam Inanuke kunara Beye Ife fulu nowe Amara muka muke siko Ife fulu notu Amara muka muke siko Amala bine Ụfọdụ n'ime famụla kanyere ahụego ụfọdụ n'ime famụla mgbe abụ ka ndị igwe manụ n'onye dị ndụ ga-akpata ego onye dị ndụ ga-enwe ife dị mma ehihie nwa m ehihie onye na-eji ihe si eje ife ya emela nna ma nka mụ na chi m yeje ọkwa nke aka m ji akụ ọkwa mụ na chi yeje ihe amalizelele mụ na chi yeje ihe ọkwa mụ na chi yeje Ewu Chineke m na-egosi ara onye dị ndụ nya ya ọbachukwu ụtọ ụwa bụ ego n'ụtọ ego bụ ndị n'ugogwe na-alụ ike ehihie ụwa m iluwe obodo oyibo kwụsị ebe ndị be anyị na-afụ iluwe obodo oyibo kwụsị ebe ndị be anyị na-afụ ịmalụ n'uwe sigekwe ịmalụ n'uwe sigekwe ewu Chineke m akụkọ na-akpali ego ọbụla ọgwụ ya na-agbalụ mgbe ya akpa na-emele ego bụkwana onye nwere obi ya eje ehihie ụwa m Ibu onye jele obodo oyibo jesie na-ewepụrụ ike nata ka anyị ike mgbatị ga dịrị isi chacha obodo oyibo dịrị isi chacha ịnanụ na mụ na-ekwu eyi n'elu ego si eluru ya eyi ụwa m okwu oyibo na-aba ejima dị n'obodo oyibo tụwa obodo oyibo ifo na-achọpụ ifo geli ndị polisi wee
na-atụ ọsọ eji m wee kesị ya otu ọ ga-esi batakwa Naija ike wee go ya eji m wee sị gosi na gosi ihe ọbata na nke ọzọ eji m wee kwụsị ya akị ya emechalụ eji m wee daa ọwepụla onye nwụrụ anwụ ọ bụrụ ife a na-afụ ebe a na-atụ ego n'obodo oyibo anyị obodo oyibo mgbadị ga n'ili si chacha dị na n'ụgba obodo oyibo n'ili si chacha dị na n'ụra mụ na-ebu eyi n'olu ego si elu uwe dị ya ha anyị mọdachi ejepụ mọdachi anapụ obibi igwe n'aka mụ na-ege mọdachi anapụ mọdachi ege n'ụmụ bili igbo abịagogo Larry Gaga nwanne Larry Gaga nwanne gasịkwa na anyị na-achụ isi ego maka na anyị na-achụ nta ego then they see we dey fresh but they no know say na ọ bụ Chukwu then they see we dey shine fajajuba na ajụjụ maka na onye mana ọ ga-eme ogbo na igogo if I tell you say it is na wayo ololo ịgbamu ololo ololo ịgbamu ololo ololo ịgbamu ololo ego mụ na chibe ife ọrụ chibe ebilibi ya mara mma ebilibi ya mara mma ebe niile mụsọ mma ebilibi ya mara mma ebe niile mụsọ mma ebilibi ya mara mma ebe niile mụsọ mma ihe ọrụ chibe ego mụ na chibe abụ m oke mgbe enwilo ife sọrọ mụ sọrọ chibe oji patile tile no matter how you feed a monkey if you don't give am banana he no go happy I been alive imagine if I give you love without the money you go there my brother hustle make you no go there tear your baby with a sugar daddy sister hustle make you no go there tear your hobby with a sugar mommy oh we that just kwanga ewa baby ya ololo ìpamọ́ ololo ẹni ìkúndé jíjẹ ìfẹ́ ìyẹnu tí bèèrè ẹlẹ́lẹ́ fi yàmàlà mọ́ ìwà ololo ìpamọ́ ololo ẹni ìkúndé jíjẹ ìfẹ́ ìyẹnu tí bèèrè ebe ni ine mola mma ebe ni ine musa mma ebe ni ine mala mma ebe ni ine musa mma ebe ni ine mala mma ebe ni ine musa mma amala welele amala welele amala welele amala welele amala welele iyo go amala welele amala welele Larry Gaga nwanne ogwo ni gogo nni adịla fa onye ngana ya nne rapụ nwaanyị tụba ego mgbe ego ya abịa nke nwa ga-agba ọsọ asa nne rapụ gosi bụ tụba ego na nwaanyị na-akpagasị ego oh my god you're key Ngwa ask yourself whether you go use gossip to buy motor. Sister, you won't wake up to whether you go use gossip to feed yourself. Ololo ìlànà ololo iye, ebili iye musamma ewa, ebili iye musamma ololo ìlànà ololo iye, ebili iye musamma ewa, ebili iye musamma Ndị anyị dibili, obi obi anọdo. Wali esi Obiligb n'Igbo eme adị okpuola akọsi nwanne m Chima anya asọ Chinedu m obodo beti Felix ụba feta ụba nwanne m Chifeso Okoli ụzọelu n'ịgadị ose nọkịja ezigbo onye ihe a na-achọ Kenechi ihe a na-achọ onye bọọlụ n'ịma agba ololo ịbabụ ololo ihe ebili ihe bụsa mma ịgba ebe niile bụsa mma
boy, DJ S Shine Best International. Ndị ezomogo gani na-ekwunu ndị ezomogo na fasodele maka na omoga da afụ njọ onye na-enye enyenu na ya gaji ukwu na-enye onye nyere ihe ya gafa ji kalịsịa ndị ezomogo bụ ndị ego ọ na-eme miliji ochimmiri donu obido hunye ebe na-agbọnụ Fabajugobe kebu ụmụ ogbenye donu Chijioke nwenye atani Obiligb wee jebezie ebido kwube maka fa kedu ndị na-ekwu maka fanụ ndị ezomogo afa bụ ndị alụsị ego ndị ezomogo afa bụ ndị alụsị ego ndị ezomogo fa bụ ndị alụsị ego maka na ọ dị ọbara fụlọ nke olili ọfụ nke ọtụtụ ezigbo mmụọ biko bebe n'ukwu jidekwanụ unu ji gabanụ n'iru ndị ezomogo ndị alụsị ego afa gaghị ego n'aka na-eme ọgọnụ ọ bụ onye ka na-ekwu Chief George nwa eze nwa alụsị ego na Lagos ọ bụ tifadị ụba ekwe mụ n'ihe ala gị ise je ezi oyi m obibi aka tiwala kpọ ọchịchị nlebi ezomogonụ ọ bụ tifadị onwe onye ihe ala bilinu ezigbo oyi m obibi gaba Chijioke nwenye adanyo na-ekwunye n'ihe ọ bụ tifadị ọ na-eme ọ bụ tifadị ọ pụta ụmụ ogbenye egoli ọ pụta ụmụ okolobịa nwụlịba ọ pụta ụmụ agbọghọbịa ebido nwebe anwụlịba ọ pụta ndị nne ebido gụbalị ya oyi m ọ bụ tifadị n'ezie n'ezi nwanne ya sobili Chief Stanley Chukwu dị nwa obodo agụ ezi udo gburugburu onye agwezike ọkwa atọ nọ na Congo Kinshasa ezi udo gburugburu oju nne mmọkọ ezi oyimo gabani alụsị ego nwa onye akwa n'isu ifi na-emela obodo yi iji solu n'ezomogo bebe ọgọ na onye nne m ọgada afụ ezi udo otigbu anyịnya na-agwa ezike oju nne mmọkọ oji moto mmọkọ ezi oyimo ezi nwanne m foto kajezie na Amerika kajege n'ezi nne onye ka na-ekwu ji Mrs. Elizabeth Ụzọamaka ezi nwudo afọ ada dị ọra mma wanachi Queen Elizabeth nke ndị Afrịka ndị ọ na-akwụlụkwa akwụkwọ erika ndị ọlụlụ ụlọ kalịrị akali ndị ọ na-akwụ ụgwọ nwannafa kalịrị akali onye ọma bi na California na United States of America ka onye ọma jere ikpechibi famili ọkpọjela America n'elu ụwa nọ fa kalịrị akali wee kpọzie nyala n'azụ Queen Elizabeth ndị Afrịka ezi nne ebili Ụzọamaka udo afọ nwanyị mma ada na-edi ọra mma onye nwere ihe ndị n'onwe na nnobiga niile jenu ka ndị ekenezi oyimu
onye ọma bili ayọ na China ezigbo oyi n'osogbu onye amụbili n'ọkpụkpụ ọkaigwe lokal gọọmenti ga-esi oyi ise ayọ na China n'umekene chi Michael Budie Okede na chi Michael International Odogwu Big Hotel onye ọma n'isogidi obodo n'ihite ọha nne mpini bụ odogwu nwa ego na-erubere isi alụsị ego n'isobili King of Two Nations ezigbo Igbo nkenke nyijuru igwe ihe ọsọ Big Hotel nọ n'umekene ka nje na-awụ ide mmiri ka nje ekele esi oyibo Chi Victor Nwalibe abụnụ oyimike ga na-awụ ide mmiri onye oche akwụga wawa director VC Export Avestas Hotel and Suites na Lagos n'ọlụ na Owerri gị na chi na alụsị ego ezi nwa Nwalibe akwado onye nwere ihe ndị n'onwere ife n'ezie ọyịya Chi Monday Nwagụnna echichi ụkwachi n'aka ọ na-agba n'ifite na nsa egbe ejeji ọgụ na AIA niile asaa na amarụ n'ifite na nsa ka oyimụ na chi ya bụ nkenke nyi ojulu igwe nyi ọsọ Monday Nwagụnna egbe ejeji ọgụ Director Best Gas Bilinu Sibago International Limited Odogwu ezigbo oyichi ijoge nwenye atana unu bụ ndị na-eme ọgụ unu jisiri n'alụsị ego ndị eze omọgụ na babụ ndị alụsị ego ndị eze omọgụ na babụ ndị alụsị ego na ndị eze omọgụ fabụzi alụsị ego ndị esie n'India ka ndị ezutesi oyi ụmụnna nwezu akwụkwọ n'uli ezi nwaọnụ mba mgbadisi ya na mapụta onye amapụta ezi a na-edufio elezie ndị ma odozi ya bụ ihe isi okwu dị lọ na mgbanwe nwunye ụmụnna nwezu akwụkwọ ụmụogbenye ụsọnaziga ndị nwunyere aka na ndị na-enwero nne na nna dono unu jisiri na ndị alụsị ego unu na-ebebe ọfụma nwa mụrụ na-eru ego ụmụnna nwezu akwụchi Director of International Limited Odogwu onye nwere ihe nwere nwere ya na Nsụka nkenke enyi chụrụ igwe nye ọsọ Golden Valley Hotel n'isi ezi oyi m gaba n'iru ego ya ogalila akali ndị nyere aka ndị n'ụwa fa akalila akali ndị lụrụ nọ n'enu ụwa iri ya mgbe kpọọ ya oji mote mọọgụ onye ọma meli m ọgọ nke m maka na ife ị na-emeli ndị nọ n'iwu akali ọ ga-imeli ndị egwu obi nọ kalịla akali mma agha meli m ọgọ nke m ezigbo oyi m obi gị ogaba n'ihu aka lụrụ St. Michael Anglican Church na Lagụ na Nsụka onye ọma bili ọ gbapụrụ mmiri o tinyelu ndị obodo ọkụ ndị onyelu scholarship fa akalịla akali wee bụ ọnya la na asụ oji moto m ọ ga-ezigbo oyi n'ezie n'ezi
ya chifu judo okwu dị n'okoro ọnwa na-etili ọra n'isi abụ na nsụka n'isi jenu ọnwa na-etili ọra n'igbo okwu dị lichukwu okoro jebokodogwu ezigbo oyimo obele nwa n'isu jeboko pharmaceutical limited n'isu oji transforme mọọ onye nsụka n'isu ndị ọma ga-alụsị n'afa ka nne kedu ndị na-ekwu maka fana ezomọgọ afa bụ ndị alụsị ego ndị ezomọgọ afa bụ ndị alụsị ego ifusi danna dozie esi nwogbela bụ ike gada alụsị ego na South Africa ezigbo oyimodosi na Nigeria limited odogwu ịmali mma nwoke gbata ego oyibo obele nwa gị isonadị alụsị ego ndị ezomọgọ kainama aba bụ ndị alụsị ego ndị ezomọgọ aba bụ ndị alụsị ego na nke na Nnewi ka nke na-ezi ọgọ chifu chidozie okeke ejimụga na spen onye ọma n'Isudu akụrụ ụlọ onye ọma na Nnewi obele nwa n'obodo oyibo alụsị ego obele nwa n'ego oyibo ka nke na Thailand ka nke na-esi nwanne eze ambassador Jerome Ezetochie ụzọchukwu eze ndị Igbo na Thailand eze nwata osimiri n'ofe anya king of six nations onye ojii na nke Igbo onye ọcha mma onye ọgịdị achala ogidi nna ochie anụ ekwu achala na-edo nwadị anichi jere nwenye atani eze jilejinisu nwanne mmadụ azụrụ ọdị ya ezigbo eze na-eji onye ọma bigo gabaihu ijesi a ga-anata na mweze ala efu na mba bagabeje ebusi ọkwa ife imeli onye n'ụwa ya na-ekwu maka ihe alụsị ego n'iso na ndị na-eme ọgụ kedu ndị na-ekwu maka fanụ ndị ezomọgọ na fabụ ndị alụsị ego igwe gọọmenti kọntrola na Thailand ezigbo esi na-eche na ndị ezomọgọ na fabụ ndị alụsị ego n'ụwa m ka nna akọ nọ ije uwe buka
wano ijenu wano adobunu anamasu wa masino onye sina ya masu wa masi ya biko puta kokwenu ifo wano adobunu Kelumu akala konyelum kanje jenu ndese no no ekumu kanje onye se kanje bilo mechi anu wanu ife chinye kanje bilinu na mmadu musilo nwanu ocho si foga ponwe anu o ma si foga owe to si foga ponu amuche mmadu nyabo zafa mmadu onye mazi uche ibe ya ana mazi uche amazinu onye muche munu no nwazi onye muche ya ngozi onye mazi uche munu ni mazu josiri wa mungane binu just take life easy nada josifo wanike makonye sobifo wanike no Osolukwu ifo wanike na maka na ada amasị ụwa amasị onye si nye amasị ife dị n'ụwa nke a ezenia na ọ nọ n'afụfụ onye na-amasị ebe mmiri ji bido mabazi n'ụwa ọ ga-amasị ebe ọ na-akwụsịnụ ụnafugo n'ọbasi nne nwanyị ego nne m ụlọsi odozi abụ nwanyị ọma nne m onye na mmụọ mana nwanyị na nọ mbụ nne m onye n'ụwa ọ bụzi mụ na onye na-ebi adobi nwanne m azụmụdị alọ nwanne eze afụlụ kwenu ugochi nye m ka njibiri n'ụwa m ụka na-ekwe m
tempted with all their wealth, but they rather choose to extract from the poorest people what little ever thing they have got to make them die. But that is never the will of God. We are told that we have to do unto others as we would like to be done unto ourselves. So when you are giving, do not feel that you are the greatest on earth. You are only made by God to help the less privileged in the society. Therefore, do not claim the world to be your home, because you must surely one day answer to the call of nature. So, be humble, honest, kind to your fellow human beings. Anyone not your bunu, you are not going to see me. Onye danye no kubenu, onye malo no guano mutano, onye na mazi guatano. Oma kamilino, no jira no shimila mamili. Eno wamoka na kono, munonye nechi. Enne mwanye ko ne mutalosi. It's your boy, DJ S. Shine Best International. Okay.